Uwalele, uwakasefle.
Uwale agameji jo dale mwaneno. Oyimo agameji jo dale mwaneno. Ilaza ibuno weyisi, ilaza ibuno weyodo, mbibi ne memo. Ilaza ibuno weyisi, ilaza ibuno weyodo, mbibi ne memo. Makade yepe melogio, akamuri ocha. Ibeli ne memo, yeji wayo nene kianya. Ibeli ne memo. Na purogi na chineke na purogio Imali basi semeneme mbagi jagi kityo Imali basi semeneme mbagi jagi kityo Inuso mogu nuso mbagi jagi kityo Inuso mogu nezio mbagi jagi kityo Ile kuzo sabamo mbagi jagi kityo Isinanagi lala Bagidagi kityo Isinanagi lala Bagidagi kityo Propaganda nini nemeo Bagidagi kityo Propaganda nini nemeo Bagidagi kityo Ei kamba zagi na tanjala dewizo Na tanjala dewizo Na sanale sanago Ei kamba zagi na tanjala dewizo Na tanjala dewizo Na sanale sanago
yo igwe ma ibezi ya kimalo obele nwana mwilenu obigasi ke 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 kimalo
Yesu Kristi ekunigono.
so n'isi pachiri ụtani jebe ya dọwasie n'uwe niile yi na-arụ ụfọdụ na-etinye ibe ụfọdụ obodo na-asọ n'iru pawe bute obe nwunye na jeso na alụbụ obe wee bụrụ jebe na gọgọta ebe a na-akpọ okpokolisi biju ejile nwa Chineke wee gbọgbuo ya n'obe o wee jire nwa Chineke wee gbue biju egbusia nwa Chineke o wee gbusia nwa Chineke wee tebe omepụta agaje n'ihe ibere melụ Jesu n'ụwa erika adịla ịkpọrọ ya nkụ banye ya mmanya gbakala gbaka amalụ ya ube n'akụkụ ka amalụ na ọgwụkwara ahụ ọbara nke dokonu ya ka o ji seche njọ mụ na gị ọbara nke dokonu ya ka o ji zọpụta onye ọbụla o wee nwụọ nụ enye ya ọ dị n'ụbọchị nke atọ ma ọ gịnị mezili n'ikpeazụ ọ dị n'ụbọchị nke atọ Jesu Kristi ekonigo haleluya Jesu Kristi ekonigo na Jesu Kristi ekonigo na Jesu Kristi ekonigo na ayo Jesu Kristi ekonigo na Jesu Kristi ekonigo na Jesu Kristi ekonigo na biju egbusie nwa Chineke wee gbagbuo ya n'obe o wee jire nwa Chineke wee gbue biju egbusie nwa Chineke o wee gbusie nwa Chineke wee tebe omepụta agaje n'ihe ibere melụ Jesu n'ụwa erika adịla ịkpọrọ ya nkụ banye ya mmanya gbakara gbaka amalụ ya ube n'akụkụ
ezi nwoke titi ga